ka unu si eso anyị. Ụtụtụ a ka anyị nọ n'ụdọ egbe na ụfọdụ ihe na-eme na Ụmụahịa na-eme ọsọ na-agbakwa. Anyị ga-akpọ onye n'ebe ahụ ka ọ kọwara anyị ka o si eme egbe ahụ. A sị na ndị mmadụ na ọsọ nọ na onye ọbụla n'ụkwụ, ndị mmadụ na-agba ọsọ. Ebe aghọtaghị ihe na-eme. Aha m bụ Adeline Okere. Achọrọ m ka onye na-esoro anyị na onye nsonso anyị nọ na Abia steeti, onye otu anyị nọ na Abia steeti, ka ọ kọwara anyị ka o si eme ebe ahụ. Mana ka o si kọwa, ọ sị na ndị oji egbe eyi egwu bịara wakpo otu ebe, gbuo otu onye ebe ahụ. Mana anyị ga-anụ olu ya ka ọ kọwara anyị ka o si aga. Maazị ndewo. Ekele m gị. Biko kọwara anyị ka ihe ị hụrụ n'ụtụtụ a n'Ụmụahịa. O bidochara n'abalị gara aga, ihe dịka mgbe ọ na-akụ nkeji ole na ole ka ọ ruo elekere 8 nke mgbede, ka e bidoro naanị ụda egbe. Ọ bụ ezie na ndị mmadụ akọtacha emerenụ, mana ndị njụrụ ajụ n'ụtụtụ a kọwara na ọ bụ ndị a ejiwere ọhụrụ maka iweta udo n'etiti ndị polisi na ndị bi na mpaghara ọwụwa anyanwụ, na ọ bụ ha na-achụbasị ndị mmadụ n'ụlọ ịhụ na ha ruoro isi na iwu nke n'obodo onye ọbụla pụtakwala ezi, tụmadụ mgbe ọ kụrụ elekere 8 nke mgbede. Anyị nụkwara na ha mere ụfọdụ ndị mmadụ ahụ ebe a na-achụsasị ha. Ha gbalikwara egbe elu, ụfọdụ nwere agba tụtara egbe. Mana ụtụtụ a ka a na-aya nke ahụ, ka a bịara na-ahụ na a na-agba ọsọ na Ụmụahịa, na Bar Road, Bende Road, na ebe Mission Hill. Ndị mmadụ na-agba ọsọ. Ị ga-ahụ ka igwe mmadụ na-agba n'ebe Azikiwe Road kwa. Mana ngwa ngwa anyị gara ka achọpụta ihe na-eme ebe ahụ, na-akọwa na o nwere ofu onye agbagburu na Bende Road, nke nọ nso nso ebe Police Headquarters. Ka nke a na-ewu, ka a na-anụkwa ọzọ ebe a nụrụ n'akụkụ ebe Mission Hill, bụ mgbe a na-enwetazi akọ na n'ụtụtụ a, nke bidoro ụtụtụ a, bụ na onwe ndị osibere anọ soro onye ọcha gara na bank weta ego, gatụnwe obere n'oche ya nwe ka a nara ya ego a. Mana onye uwe ojii ala nọ ekwetaghị. A nụkwara na agbagburu onye uwe ojii a, mechaa buru ego a, kpọkwado onye ọcha apụwa. Atụmọbịa mere ndị a ji pụtarịa nke ụtụtụ taa. Ebe niile na-atụ ọkụ. Aba Road ụzọ adịghị ya, ebe Nigeria Prisons nọ. Bende Road ebe Police Headquarters nọ, ụzọ adịghị ebe ahụ. Dị n'ebe Mission Hill kwa ụzọ adịghị ya. Ndị mmadụ n'ọsọ, ndị mmadụ nọ n'egwu ugbu a. Ọ bụ ụzọ niile ka a na-aga na Ụmụahịa, dịka m na-ekwu okwu ugbu a. Site World Bank, Golden Guinea batawa n'ime Ụmụahịa, anaghị ekwe ka esizi ebe ahụ ugbu a. Ha na-agbaba n'ime afara ukwu Ụmụahịa, si agba azụ Golden Guinea pụta n'ebe Bank Road. Ọ bụ otu a ka a si agba ya ugbu a. Ụfọdụ nọ n'ụjọ, ọtụtụ mmadụ nọ n'egwu dịka ọ dị ugbu a. Ọ dị mma ime na ihe na-akọwara anyị ugbu a na ihe abụọ, ihe dị iche iche abụọ ihe mere n'Ụmụahịa taa. Ọkwachi bọrọ ụtụtụ a ka esi agba egbe, mana nke a mere enwe ka o si jikọta nke mere n'abalị, enwe ka o si jikọta nke mere n'ụtụtụ. Onwe ka o si jikọta ya na-abụ n'ọbụ naanị ndị ahụ gbakwara egbe n'abalị, ndị a hiwere tawa ike hiwere maka iweta udo n'akụkụ ebe a. Ọ bụkwa ha nwa bụ ndị batara na street mee na-mkpamkpa a na-akpọ ugbu a, na-achụsasị ndị mmadụ, na-agbalị isi egbe elu. Dịka nsikwuo ya, mgbọtụtara mmadụ na Bar Road. Amaghị m onye ahụ ọ ga-adị ma ọ gaghị adị. Ọ bụ ofu ndị ahụ, ma ọ bụ ya ọ dịghị ọzọ jikọrọ ha nọ, n'ihi na nke mere n'abalị ọ bụghị ndị nọ n'obodo a na-alụsi ndị polisi ọgụ, kama ọ bụ ndị polisi na-achọ ka ha chụba ha n'ụlọ ka ha nwee ike ruo isi na iwu a. Ọ bụ ezie na ọ bụghị ụnyaahụ ka o bidoro, o teekwala o bidoro na-eme, mana nke abalị ga-adịzi egwu karịa, n'ihi na ụda egwu a nụrụ n'abalị dị ka ebe a na-alụ. Ka achọpụta dịka ndị mgbara ajụjụ ọnụ emere ka mata, ndị zutere ihe ahụ na mgbe ọ nọ na-eme kọwara na ọ bụ ndị uwe ojii a na-achụsasị ndị mmadụ, na-agba egbe ka ndị mmadụ pụọ site na ebe a na-akpọ geeti n'Ụmụahịa, gbadatawa Aba Road niile. Ọ dịghị ebe ụzọ dị, batakwa n'ime World Bank Housing Estate ebe mkpakpa gbara n'abalị. Ya na nke ụtụtụ a abụghị okenye, ma ọ bụghị naanị na ọ bụ ndị uwe ojii a bụ ndị mere nke abalị, ọ bụkwa ha nọ na nke ụtụtụ a. Kwana ihe ndị polisi, ihe ndị uwe ojii kwuru maka ihe a na-eme, mkpamkpa a na-akpa na Ụmụahịa.
ọ dị mma akpọọla m onye na-ekwuru ndị uwe ojii okwu n'Abia State Command bụ Geoffrey Ogbonna, ma mgbe m nwetara ya ọ dị ka ihe na-eme edochabeghị anya ọfụma, wee sị ka m nete ya nwa mgbe nta ka ọ chịkọta onwe ya ọnụ wee nwee ike ịza m dịka m ga-esi chọọ ya. Agafeghị nke a ọ dị ihe ọzọ o kwuru, ọ dị m ka dị ọkụ ugbu a na-achọ ka achịkọta ihe ọnụ, ya bụ ọ dịghị ihe o kwuru ma otu ọ dị ugbu a anyị na-ele anya na mgbe na-adịghị anya ọ ga-enye nzaghachi nye ajụjụ ndị e nwere maka ya. Enwere onye na-ajụ anyị ajụjụ na ihe atụmatụ anyị na-eme si ka anyị gaa na Bende Road, ka anyị gaa na Mission Road jee nye anyị mkparịta ụka, mana gịnị ka ị ga-agwa ụdị onye ahụ? Ịga Mission Hill na ịga Bende Road, ebe a ka Udegba na-ada, ebe a ka ozu mmadụ abụọ dịka m na-ekwu okwu nọ ugbu a. Ebe a dị ọkụ, ebe a na-atatụ ọkụ. Ọ bụrụ na mmadụ a ga-agafeli ya ma ọ dị ihe na-agaghị aga n'ihu ebe a ga mewe, ọ bụ naanị ya, mana otu ọ dị ndị na-ebe ahụ nọ n'ụjọ, ndị nwere ụlọ ahịa n'akụkụ ebe ahụ, dị ndị gbapere agbape, ọtụtụ mmadụ batakwa n'ime afara. Ọ bụ ezie na afara dịtụ anya n'ebe Mission Hill dị, ndị mmadụ nọ n'ụjọ, ụfọdụ mepe shọp n'akụkụ ebe ahụ mkpamkpa akpara ebe njinji ndị a jiri. Ọ bụ otu aka o si dịrị n'oge waji ugbu a. Ndị mmadụ si na ha nụkwara ụda egbe na isi gate, mana ha amaghị ihe ọ bụ, mana ndị mmadụ enwe onye pụtara sị gbawa n'ọsọ, onye ọbụla ọsọ. Enwe ihe nụrụ maka nke mere n'isi gate? Ekwukwala m maka isi gate. Mgbe m na-agụ ebe mkpakpa na-akpa, agụnyere m isi gate nke Ụmụahịa, agụnyekwa m Bende Road, agụnyere m Aba Road, gụzie Mission Hill. Ọ bụ mgbe ndị uwe ojii a mgbe a batara n'ụra, mgbe enwetachara ozi na agbagbuola ofu onye n'ime ha na-agbagharị na-achụgharị n'obodo niile. Ọ bụ mgbe a ka ndị a na ebe gate ka eji ha ji baa n'ọsọ baa n'egwu ya. Ndị polisi abịakwara na-agba egbe, a na-agbarịkwa n'ime obodo, ha gbafuo ebe a ha agba ebe ọzọ, mana dịka m si ghọta ugbu a ha pụrụ ihe dịka ha ji ihe dịka moto 10 ha na-agbagharị, ha ji egbe, ha dị nkwado maka ihe ọbụla bụ ihe dịka agha maọbụ mgbarịta egbe. Ha na-agbagharị obodo dum gburugburu. Ọ bụ ha mere ndị geeti ji gbapụ ọsọ na mgbe ahụ n'ihi ihe na-eme n'obodo ugbu a. Ọ dị mma. Ihe gbasara ndị a na-akpọ ndụ gọọmenti nke a na-akpọ ndị oji egbe yi egwu, enwe ka ndị mmadụ si hụ ha kemgbe ndị polisi bịa na-epiogharị? Ọ dịbeghị ihe dị otu a nke dịnụ. Ọ dịbekwanụ agha ebusorola ebe ọbụla n'ime Ụmụahịa ugbu a. Ọ dị ndị ahụrụ, ọ bụ ezie na ndị na-ekwu okwu n'abalị sị nke a ya ahụtaghị ya, ọ bụ ihe a sịrị na egbe abalị ahụ na ọ dị ndị na bọs na-achọ ka ha nọchie AIG ihu mgbe ọ na-ala ụlọ ya, mana nke ahụ abụ ọ dịghị onye kọwapụtaranụ ma nke ọ bụ eziokwu masị, ma nke a bụ dịka esi kwuo ya. Eweziga nke a ọ dịbeghị kama ọ na-eme ruo n'o dịka ugbu a n'ebe a Nigerian prisons nọ na Aba Road ebe Golden Guinea. Ha nọchie ebe ahụ bụ ndị polisi na ndị amị na ndị civil defense. Ha na-anọ ka ha chekwa ebe ahụ ma ọ bụrụ rịị na ndị a ji egbe eyi ndị mmadụ egwu ga-abịa ebe ahụ. Ha nọ na njikere, ha nọ na nkwadebe, mana ọ dịbe ndị a hụrụ n'ime obodo nke Ụmụahịa. Enwe ihe ọzọ ị ga-etinye gwa anyị maka ihe na-eme na Abia steeti tupu anyị achịkọta ya? Ọ dịghị ihe ọzọ na-abụ na ndị mmadụ nọ n'ụjọ, na-abụ na ndị mmadụ nọ n'egwu. Ụfọdụ a na-asị na ndị uwe ojii a hiwere iji hụ na ewetaghachiri udo n'akụkụ ebe a, na ha pụkwara iru kasị ọrụ ha bịara ka ha rụma, n'ihi na dịka nsi kwuo ya dịka o si eme n'ebe a, ụfọdụ ndị mmadụ na-agara onwe ha ka a na-awakpo mgbe ụfọdụ emerụ ahụ, mgbe ụfọdụ achụgharị ha, mgbe ụfọdụ ebe ha na-agba ọsọ ha enwere oke ihe ndachi dị iche iche. Ha na-akọwa na ọ bụghị otu aka o kwesịrị isi dị, ebe ọ bụkwa na ọ dịbeghị ihe ọbụla mere n'ime Ụmụahịa ebe a eri ụbọchị ndị a niile. Ọ bụ otu a ka ọ ha m n'ọnụ, ma a na-atụ anya na mgbe na-adịghị anya ndị uwe ojii ga-ebili kwuo okwu bara uru ndị mmadụ ga-anụ banyere mkpamkpa na-akpa n'Ụmụahịa n'ụbọchị nke taa. Tupu ndị mmadụ alaghachi n'ụlọ ha, kedu oge e nyere maka mmachi obodo na Abia steeti? Mmachi obodo nke Abia steeti bidoro n'Ụmụahịa na Aba elekere 8 nke uhuruchi ruo elekere 6 nke ụtụtụ echi ya na-abịa abịa, mana Ọhafịa, Ụmụnne Ochi na Bende ebe ndị a ji egbe yi ndị mmadụ egwu gagoro n'ụlọ ndị uwe ojii dị iche wakpuo ha. Emeziri ka nke ha bụrụ elekere 6 nke mgbede ruo n'elekere 6 nke ụtụtụ. Ọ bụ otu aka o si dịrị ugbu a n'obodo Abia steeti. Makwana ndị na-eme njem batakwana elekwana ihe ha ga-eme. Ọ bụ ya bụ ihe ahụ anyị na-ekwu okwu ya.
ọ bụ ndị a ka a na-ejide, ọ bụ ndị a na-ama n'ọnya, ọ bụ ndị a ka ndị na-abatara oke ihe mgbu, ndị na-abịa abịa, ndị na-agafe agafe, ọ bụ ndị a bụ ndị ọ na-enye nsogbu karịa. Ọ nakwa enye ndị bi n'obodo a nsogbu n'ihi na ya na-eweta aka elekere 7 ndị uwe ojii anọchiwala n'okporo ụzọ na-akwụsị ndị mmadụ, na-achọgharị ndị mmadụ. Elekere 8 erubego. Ọ dị bụ nsogbu a na-enwe n'obodo a n'oge dị ugbu a. Ha na-emetụ ya ebe ha na-anaghị ego, ha agba egbe ma ha agba tia gas. Ọ bụchaghị ezigbo ihe nye obodo a n'oge awa dị ugbu a. Ọ na-enye ezigbo nsogbu nye ndị bi ebi na ndị na-agafe agafe na ndị batara abata n'ime obodo a dịka ndị ga-abatara. O meela m na izuụka abụọ gara aga m batara ebe a kwụsịrị m wụ na steeti CID nji ụkwụ gaa dịka kilomita 5 ịbata n'ime Ụmụahịa ebe a. Ọ bidoghị ụnyaahụ, ihe dịka izuụka abụọ ugbu a ka ihe na-agagasị n'Ụmụahịa ebe a. na-enwekwanụ ka e ga-esi kwụsị mmachi obodo a ehibere n'ihi ihe ọgbaghara? Ọ dị ka a ga-akwụsị ya n'oge na-abịa abịa? Nkwụsị ya dị ire bụ ma ọ bụ na mwakpo ndị oji egbe yi ndị mmadụ egwu, ọ bụrụ na ọ ga-ebelatatụ, ọ bụrụ na ọ ga-akwụsị. Dịka m si kwuo na obodo Bende, Isiochi Bende, ụmụnne Ochi na Ọhafịa, mbụ ọ bụ site n'elekere 8 ruo n'elekere 6, mana mgbe ọ na-adị otu o si dịrị ugbu a emezie nke aka ọ bụ elekere 6 ruo elekere 5. Ya bụ ọ bụrụ na ebumagha a maọbụ iyi egwu a na-aga n'iru, ọ dịghị mfe, ọ bụghị ihe dị mfe, ọ bụghị ihe taa na echi na a ga-akwụsịlị ndị mmadụ laba n'ụlọ ihe dịka elekere 8 dịka ọ dị ugbu a. Enwe onye zitara anyị ozi ugbu a bụ Ferdinand Christopher, ọ sị onye gburu ndị mmadụ abụọ a nwụrụ anwụ? Nke Aba Road na Bende Road a na-akọ ọnụ mgbọ ndị polisi gbatara ndị ahụ, ma nke mere na Mission Hill a na-akọ ọnụ ndị wakporo ndị a na-ahụta ha dịka ndị oshi, ọ bụghị ndị a na-akpọ unknown gunmen, n'ihi na ndị na-akọwapụta na ha nọ nso ebe mgbe ha mere kọwara na ọ bụ ndị oshi bụ ndị kwụsịrị ndị a buru ego a ma kpọkwara nyocha mgbe ha gbagbuchara onye uwe ojii na-echekwa ya nọ. Ọ dị mma ime na anyị ga-emecha nụkwa n'olu onye na-achịkọta, onye na-ekwuchitere ndị uwe ojii ka ọ kọwara anyị ka o si aga na ihe ndị uwe ojii nwere ike ikwu maka ya bụ mkpamkpa na-akpa n'Abia steeti na ebe ụfọdụ ndị ọzọ. Ndị mmadụ na-agwakwa anyị ebe a na ihe atụmatụ anyị na-eme si na a na-anụkwa ụda egbe n'Ọka, mana anyị ga-agakwa Ọka jee mara nke bụ eziokwu. Maazị ime na nke ukwu maka isonye anyị kọwara anyị ihe na-eme ka mgbamgba si akpa ebe ahụ. Biko lezienụ anya ebe ahụ, ekwela ka unu pụọ mgbe a sị ka unu nọrọ n'ụlọ. Udo ya gaziere gị. Ya dịrị gị na mma, daalụ. Ngwanụ Igbo ndị nwe m na ndị nwe unu eme na nke ukwu maka isonye anyị ebe a ka anyị ga-achịkọta ya. Emechaa anyị nwee ihe ọzọ anyị nụrụ, anyị ga-akpọchita unu ka unu ghọta. Gaa na webụsaịtị anyị wụ bbc.com/Igbo ka ịgụtọpụ ihe niile anyị dere maka ya. Enwekwa ndị ọzọ awakporo, enwe onye ụkọchukwu awakporo na Kaduna, nwekwa nke egbu na Katsina, onye ụkọchukwu Katọlik egburu na Katsina, ma onye ọzọ ha ahụbeghị, onye ụkọchukwu Katọlik ahụbeghịkwa na Katsina. Ha niile nọcha na webụsaịtị anyị. Biko gaa ebe ahụ jee gụọ ya n'uju ma akụkọ ndị ọzọ. Ya gaziere unu.